ga na eze chi na gbalo isi no mambala obato wele egwe nwanne Oyami Music Empire where you come isi music nwanne ba ụwa bụ achụgo onye atụrụ ya na mma atụgo onye n'ụwa o atụle enwenye na mma ụwa bụ achụgo onye n'ụwa o atụle enwenye na mma nne m oke osi adị nne m oke osi adị ije n'ụwa bụ ahịa onye zụrụ oke ya ọnaba omibe eji dọbọ n'ụwa omibe eji dọbọ oji ọbọ ga-ana nne m oke osi ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle enwenye na mma ọ na-ema na-ezokwu na asị achụkọ ya atụrụ ya na mmanụ achụkọ ya n'ụwa o atụle enwenye na mma omibe eji dọbọ n'ụwa nne m oke osi adị oji ọbọ ga-ana ọgbasị na ọbọgbogbo ibu ya ka ọ ga-agwana ọ na-ezokwu nwanne ọbọgbogbo nyakwala ya n'ọnụ ndị tile onunu ka anyị banya maka afa ya n'ime ndị gwọrọ ọgwụ ka amụsịsị agba ka amụsịsị ndị gbalụ nkata ka anyị dakpu ụba ka adakpu n'ime ndị tọrọ ọgwụ n'okporo ụzọ ọgwụ ga-awụkwa unu n'ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle enwenye na mma omibe echi dọbọ n'ụwa nne m oke osi adị oji ọbọ ga-analele oji ọbọ ga-ana ije onye ji ọbọ na ọ ga-anala olu ije mmiri malụgo nwanne mmiri malụgo na nwe ya a na-azụ eze azụ isi gwelugo na-etu onye chinyela eze ga-echi onye chinyela eze ga-ejirila eze tụmụ ya na onye wekwugo eze chi na-agbalọ na ọ bụ chi m na-agbalụ m onye chi ya elu ugo ya etuo mmadụ enu apụrụ ịnị aja aja ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle enwenye na mma onye gwọrọ ọgwụ ka nwụọ ị ga-anwụ onye gbalụ nkata ka nwụọ ị ga-anwụ onye chelu uche ka anyị dakwa ị ga-adachila anyị onye tili onunu ka anyị dakpuo ị ga-adakpo n'ime ya ọrụ anyị bụ mgbochi ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle enwenye na mma ụfọdụ agwọghị ọgwụ debere ya mere okporo ụzọ arọ na-achọ ijuli ya jụọ ụfọdụ etigo onunu debe ka ndakpuo n'ime arọ na-achọ ijuli ya jụọ ndị gbalụ nkata ka nwụọ arọ na-achọ ijuli ya jụọ ụwa bụ achụkọ ya n'ụwa o atụle enwenye na mma okwu ngwala anya nna m onye mesi ibe m ibe mene onye mene ibe m ibe mekwenye chacha okwu ngwala ọda nna m onye mesi ibe m ibe mene onye mene ibe m ibe mekwenye chacha alụsị aja ana nwa bụ alụsị aja ana okwu ngwala ọgalide ọgba iwe ọgala ọgba onye mezi ibe m ibe meni onye meni ibe m ibe mekwenye okwu ngwala ọgalide ọgba okwu ngwala nne nwanyị asọmụ ịbụ nne mụrụ iwe nụ ahụ onye meni ibe m ibe meni onye mezi ibe m ibe mekwenye iwe ọgalide ọgba nne nwanyị na-alụ nne mụrụ iwu nne mmiri na-eli nrụ a na-esiri m obongo nne m oge osi adị a na-ebu a na-ebu isi gwelu ugo na-eju onye chi mere eze ga-ejidila eze okwu gwalichukwu oke mee mba na-ebo oke chi na-emeli okwu nne m oge osi adị
egwu oke m okechi na-emeli okwu onye mezi ibe m ibe mmenụ onye mere ibe m ibe mmenụ a na-esi gbobongo agbalụsa ndere iwe walụla agaziriwa nne m oge osi adị iwe wachela agaziriwa nne m oge osi adị okwu ngwala alụsị n'ikwu na-emu alụsị agbolo isi okwu egwu okwu okoroko alụsị nji itulu ugo nwe mmeli nne m oge osi adị isi okwu egwu n'ụbịa alụsị ndị eme mmanwụ alụsị ndị itulu ugo onye mezi ibe m ibe mmeni onye meni ibe m ibe mmeni ya olimbembe isi okwu egwu na-eji ma ọghọ ya bụ alụsị ndị iru ada alụsị ndị iji igbo na nne m oke osi adị ụmụ azọghọ m ndụ alụsị ndị itulu ugo na alụsị akpọrọ nkụ ụka biko ngiji ekwolu m ọnụ alụsị akpọrọ nkụ ụka biko ngiji ekwolu m ọnụ ọkwa sị na ebe ị na-enwere ọdụ ji ya na-atụle iji alụsị ndị itulu ugo nwe mmeli nkụ ụka ike nọrọ m ọgụ n'ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma ndị gbara nkata ka nwụọ iwe walụla aka adịrịwa ndị ma oge osi adị agba aka esi agha o omibe eji dọbọ n'ụwa oji ọbọ ga-ana isi gwelu ugwu n'etu isi gwelu ugwu n'etu ife nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-adọ nwa bụ egwu si na mmiri bịa egwu ji duru ugbo nwe mmeri Ruto my lucky star ọkwa na my lucky star eji elosimiri nwa bụ egwu nneti eji ebolomiri ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma egwe mana ezogbu ido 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 ice achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma mana ezogbu anyị ga-eje ọrịa m etiti ka abịa anyị ekele ezi ọyị m eze Jude obi ọrọ ya ekwe ọrịa m etiti oregwuna mos ike n'india na-ekele ya egwu ji bịa bụ ụwa bụ achụkọ ya n'ụwa achụla ya na mma Jude obi ọrịa anọ Jude obi ọrịa anọ Jude obi ọrịa odogwu obi ọrịa nwonye ekwe isi gwelu ugo na-etu ugo Jude obi ọrịa nwanne oji moto mọgọ nọ oji moto mọgọ nwanne Jude obi ọrịa nọ ugochi mele eze na nwa achụkọ ya n'ụwa o nwachi mele eze na namụ a na-egburu a na-egbu isi gwelu ugo ndị gbalụ nkata ka ị nwụọ rọda na uvele emegbugobe ndị tiri onunu ka ịdagbuo batabugo n'ime ndị gbalụ nkata ka ị nwụọ ọnwụ ga-egbusi achụkọ ya n'ụwa o achụli ya nwere na mma ochi moto mọgọ nụa Jude obi ọrịa nwanne ugochi mere eze n'India nwachi mere eze na nam onye ọrịa m obe nwanne m Jude obi ọrịa bụ kalịcha kalịcha ibe nyele mmadụ omume Jude obi ọrịa emegolu mbịa oji moto mọgọ dalụ oji moto mọgọ nụa Jude obi ọrịa
achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma eze jugori ọra isi igwe elu ugo na-etu wachi mere eze na na mgbochi mere eze n'india landlọdụ ka ebu abụ onye chi mere eze ga-echirila eze chi mere ka ọ bụrụ ị ga-echirila eze wachi mere eze na na judo obodo bụ kalịcha kalịcha ochimoto mọgọ nwanne m ochimoto mọgọ nụa judo obodo daalụ isikwa elu anụ nwere obi nwanne m ya na-ebele abụ ozi iwe ndị lolo na a ga-adịrịwa judu nwanne m echiche ndị ile a ga-azị ya na-egbalụ kata ka ịnwụọ na asidenti ezie nụ na ọ bụ na nkịtị judu obodo bụ mmanwụ na ya na-egbalụ kata ka ịnwụọ na asidenti iwe walolo a ga-adịrịwa judu obodo ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma eze judu obiọra echita nkenele gị ogbuebi obiọra onye ekwe okomu ị na-azụ ahịa ego o ji ewu eme ọgụ ọgwa gị bụ ebucheman mkpokolo anam niile ogbuebi obiọra onye ekwe anyị sịrị ụwa bụ achụkọ ya n'ụwa chụli anya na mmanụ isi igwe elu ugo ga-etuli ilu ugo chi kele ka otuli ugo onye chi mere eze ga-abụ eze chukwu kele ka ọ bụrụ judo obodo daalụ olu ebe isi nweta oge mee ka chineke kwụọ ụgwọ ya ọfọngọlụ judo obodo nwanne m ọgwa na-eti okwu eli ọgwụ onye chụlụ aja ga-analụ ngozi amali mere mụ bụ mmanwụ ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma eze judo obodo landlord ọra meji ogwu na site ọ ga-ala kwuo na nkwo a sị maka onye mbụ ọ bụrụ ibe nna gị mere ọkwa nke mmadụ mere n'aka ya aka ga-eji ugbo ọ na-ezokwu ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma eze judo obodo aje kenekwalụ gị onye kwere obiọra judo rịpọta ugochi mere eze anọ a onye kwere obi orodogwu nwachi mere eze na nna m onye ọ ga-adịle mma o mmadụ onye ekwuji osimiri o ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma onye kwere obi orodogwu nwachi mere eze n'india o ya bụ ọmọba ịpọta ịpọta obi orodogwu obi oro onye ekwe onye ọrịa ma ọ bedalụ ọlụ ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma isi igwe elu ugboro etu ekwe nwanne echu n'osobiọra nwanne echu n'osobiọra ya bụ rele na ego nwachi mere ezere nwachi mere ezere ụwa bụ achụkọ onye n'ụwa o atụli anwe ya na mma ya ndị gbalụ nkata ka anyị nwụọ odogwu ba ga-anwụchila ya ọnwụwa o ndị tiri onunu ka anyị dagbuo ba ga-adagbuo n'ime ụwa bụ achụkọ onye n'ụwa o atụli anwe ya na mma ụtọ m uchu n'osobiọra onye mara elu ekele gị ọgara obi dị ọcha onye nwere mmadụ kasị akasị onye nwere mmadụ ka onye nwere ego ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma
Ugochi Malaza na nwa Ugochi Malaza na nwa onye aji bido egwu a Jude Obiora nwanne m eze Jude double money oji moto mogo nwanne m Jude Obiora n'ọrụ ene gbale nkata kpasigo ezie nụ n'ọbụ na nkịtị o ihe walola a ga-azelewa Jude Obiora nwanne m Jude double money eze Jude odogwu oli ego n'ụkọ ego ọ ga-ala nwere obi sale sale Jude Obiora ọ ga-ala nwere obi sale sale Jude Obiora ọ ga-ala nwere obi sale sale Jude Obiora ụwa bụ achụkọ onye n'ụwa o achụli ya wee nye na mma kedu maka Chinedu Agwala ọnụ ọra mana ezogwu stamina mekere gị odogwu na mmoso nke na Lagos steeti Ugochi Malaza na Namu ọnụọma mụ Chinedu Chiedu Agwala ọnụ ala stamina ke na-aza Ugochi Malaza na Namu odogwu na mmoso onye ọrịa m ọbenụa ike na Lagos steeti Ugochi Malaza na nwa oya ka Chinedu Igbo oji erie m ọgụ odogwu ji ebi nwe na maka Ugochi Malaza nụa Ugochi Malaza nụa onye arịa abada Chiedu Agwala ọnụ a Ugochi Malaza gbalebe onye ọ ga-adịle mma mmadụ elu ekwuli ozi ndị achụkọ ya n'ụwa o achụli ya nwe ya la mma Chiedu Agwala ọnụ ọra onye ajiri egwu na Lagos steeti ichikwere mụ na ndị egwu otu esi eji mma ọ na-ezokwu Ugochi Malaza na nwa aje wele ekele sirili onowu nwa Chidokwu oke mmanwụ ụwa bụ achụkọ ihe n'ụwa o achụli anwe ya na mma sirili onowu nwa Chidokwu onye ọrịa m ọgọ gbalịwa egwu n'ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma free onowu Chidokwu ọrịa m etiti onye na-eme ụwa ya asị na ngala asị na gị na chi dị na mma n'ụwa Ugochi Malaza gị na chi gị dị na mma o sirili onowu ka ji eke n'otu n'ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma onowu nke na Lagos steeti mekele yi Ugochi Malaza na Namu sirili onowu oke mmanwụ onowu nwa Chidokwu ọnụ ugwu nje egwu eligogwani ndị gwọrọ ọgwụ ka anyị nwụọ ọ ga-anwụchila anyị ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma kedu maka Chibuko Nwarinze Baba Chemba na Lagos steeti mekere ya Chibuko Nwarinze daalụ ọlụ Ugochi Malaza na Lagos steeti Chibuko Nwarinze nụa Ugochi Malaza nụa Chibuko Nwarinze kedu maka ile butiki mekere ya Ugochi Malaza na Namu Ugochi Malaza na nwa onye ọmụ dekwe o dekwe ọbadigbo ile odogwu ile butiki Ugochi Malaza ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma ka nje kene
nwaju ọchị agosi obuome gizis na nam odogwu na South Africa ọnụ na-ekwulu enwelu m Igbo home and abroad ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma n'enu William nwaju ugochi mere eze na nam ọchị agozili obuome ọchịmeleje na South onye ọ ga-adịrị mma mmadụ elu ekwuli osimiri ọnụ na-ekwuli ọnụ ị na-ekwuli Igbo ọnụ na-ekwuli Igbo na uli Nwachukwu isigwe elu ugo na-etu ọnụma Williams na-alụ ọlụ onye nwelu mmadụ kasị akasị onye nwelu mmadụ ka onye nwere ego ọnọma Willie Nwachukwu onume ekele gị ọja goziri obuome odogwu na South ike na South Africa nwachimeleeze nụa oji 100 eme ọgụ chukwugozie gị kedu maka ọgọsi Obiora dike akọ na obi eze one of ụmụ enwelu m anam ike na South Africa ugochi meleze nụa ugochi meleze na nwa ọgọsi na obi orodogwu nwachi meleze na South ike akọ na obi eze na-alụ ọlụ onye nwere mmadụ kasị akasị isigwelu ugo na-etu ibe nwere ebe ọ na-adị ike akọ na obi eze ibe nwere ebe ọ na-adị mmiri nwere ebe ọ na-adị ike akọ na obi eze ibe nwere ebe ọ na-adị ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma omibe chidọbọ n'ụwa o ọkwasị na oju ọbọ ga-ana n'ezie na ọbọ gbogbo ibu ihe ka ọ ga-agwa na ka nje nwere ekene ka nkene nnapụ nwee gbanụgọ na mgbewelu m anam aka alatinwe Igbo transfọma igwe nyere ọkụ na Thailand ekele yi ugochi meleze na nam ugochi meleze na nwa onye ọma Nnamdị daalụ olu Nnamdị wee gbanụgọ gbachi meleze nụa isigwelu ugo na-etu ibe nwere ebe ọ na-adị onye ọma Nnamdị daalụ olu Nnamdị onwe gbanụgọ gbachi meleze gaba n'iru aka nyela ọkụ na Thailand igwe nyela ọkụ na Thailand ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma Nnamdị ọ na-ntị adịkwa atalị atụnanya ọya ka chi na-ego chiedu nwa bụ onye ọma nwa bụ nwanne ubi o ibu akụ enwe ebe ọ dị ọya ka mụ chi na-ego nwanne ngesi n'ubi o ibe nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-adọ onye ọma chi eru isigwelu ugo na-etu eke agwa enwe ebe ọ dị na mụ enwere m anam oyiwel na India igwe bụ sa ọgara obi dị ọcha ọya ka m chi na-ego igwe bụ sak daalụ onye ọma igwe bụ sak ọchịmele eze igwe
ochimote mogo nọ ochimote mogo dalụ ọnọma chirebuo nwagolu moto bunye nne ya odogwugolu moto bụ egwu nwanne ya ya ka mụ chinedu igwe ime ugochi malaza na nwa igwe bụ sak na delta steeti ibe nwere ebe ọ na-adị isi igwe lugoro achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma kedu maka anagwa ọgwụ papa starboy ọnụ kwuru doge bụ mma na mụ onwere m anam ike na idea onye oge adịle mma mmadụ enu egwu ice onye oge adịle mma mmadụ enu egwu n'enu ezi ọhịa mụ igbu anagwa ọgwụ ọnụ ugwulu ji egwu eligo onye ọma papa starboy ugochi mere eze n'india ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma ka nje kene Basil Abat nna oche mekere gị isi gwa elu ugodetu isi gwa elu ugodetu n'ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma Basil Abat nụa odogwu Abat dọba ike na Lagos steeti biko gị kenelu mụ ọgwụ eju ọvọ nna m eke machimeleze na Lagos steeti ọgwụ eju ọvọ nna eke ọchịla ọzọ n'ikorodu onu m ekele gị isi gwa elu ugo na-etu egwu ga na-azị mmịasa ka nje kene nwanne m ugochi meleze na nna m onye chọrọ m anekwa ọkafọ aka odetik bi nwachimeleze na nna m onye chọrọ nwa anekwe nwanekwe ọka aka ugochi meleze n'india o isi gwa elu ugoro achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma nwachimeleze na nna m onye achọrọ nwa nekwe nwoke afọ dalụ ugochi meleze n'india otetikbi gị dalụ ọlụ landlọdụ ka ebu abụ nwachimeleze na nna m ugochi meleze n'india isi gwa elu ugo na-etu isi gwa elu ugo na-etu onye ọma bụ onye achọrọ m nwanne nwoke a otetikbi odogwu ọga alụ n'elu ebe eji elu mbịa anụ a ebe eji elu mbịa n'india onye ọ ga-adịrị mma mmadụ elu ekwuzi ozi ya onye ọma bụ otetik onye achọrọ m anagwa ọka aka aka otetik bi esi ka nkenele gị ezi oli akụ ebe ọma onye chọrọ m anagwa ọka afọ atụisi ya bụ ọma obi dị ya ezi ogele bụ ụlọ onye oge adịlị mma na mma nwaanyị bụ dị nnụlị ya nne m oge o si adị ifi ya bụ ebe ọma nwunye ọnya chọla m ezi ogele bụ ụlọ mebe nlecha inwere ibe eji eme nlecha o choice dị ya obi dị ya onye chọrọ m si ka nkene gị ama nwaanyị bụ dị n'ụlọ ya nkịta nwere ndidi na atọ kpụsiri ike isi gwa elu ugo na-etu isi gwa elu ugo na-etu ka nje nwere egwu nwe kene nụ ya bụ onye achọna m nwee elesi agwa ọrụ ugochi meleze na nna m onye ma bụ onye achọna m elesi agwa ọrụ aka John property ugochi meleze na nna m John the property machimeleze n'India ọchụ ọkụ
ọkụkọ onye ahụ ada n'ebe oge osi adị achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma achụkọ ya n'ụwa o atụli anwe ya na mma achọrọ m eles agwa ọlụ aka John the property esi ka nkenele go ezi oli akụkọ nwanne ka onye chọrọ m mekeni ya kedu maka ejike Paul nnaluo ọwala kọtụwa na mmịata anam mekene yi ọpotetiks na kenuno nwachibeleze na anam igbo ejike Paul ugochimeleze na anam nwanna lụọ wala o kọtụwa na mmịata anam kaje wele kena ibe nwele bụ na-adị ibe nwele bụ na-adị adị onye ọma lọ ichus onye oge adịlị mma ya bụ alọị George nwa George mmachi Chimeleze na Anam alọị George mmachi ya ọ bụrụ ọka na mmịata obodo eze esụwa ka nkene ezi oli akụ gị Ọlụchukwu alọị isigwe elu ugoro etu onye ọma alọị George ịbụ ọgwụlọ ọka Chimeleze na Anam ọgwụlọ ọka lesia achụkọ onye n'ụwa o atụli anwe ya na mma kedu maka Stanley George machie nwata anaghị eze ochie na mmịata obodo isigwe elu ugo na-etu onye ọma Stanley daalụ Stanley George nwa George mmachie isigwe elu ugo na-etu onye ọ ga-adịrị mma mmadụ ọ na-ekwuji osi n'ihu esụwa ka nkelelu gị ezi oli akụ gị Ọlụchukwu Stanley machie ezi ogili bụ ụlọ Ugochimeleze na Anam Ugochimeleze na nwa o ezi ogili bụ ụlọ Ọlụchukwu isigwe elu ugoro etu kedu maka Chukwudị ụdalọ agwa ọlụ chus mekene gị kedu maka ezi oli akụ gị Chioma chus ya mekene yi na mmịata obodo eze Ugochimeleze na Anam Ugochimeleze onye Chimeleze ga-echie onye Chimeleze ga-echirila eze Chukwudị ụdalọ onye oge adịlị mma ụdalọ ọnwa agwa ọlụ chusu na alụgosi na onye Chimeleze ga-echirila eze ezigbo dị na Chioma chusu onye obodo eze mekene yi ife nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-ada adụ Ugochimeleze na ndị Chimeleze bụ abụla eze achụkọ onye n'ụwa o atụli anwe ya na mma kedu maka ọfọma nwasa ụyọba igwe ebube mmụọ nsọ na mmịata Anam ya chọrọ m nwana kwesị na nkene unu akwụti na-egene gị isigwe elu ugo na-etu ọfọma nwasọ ime nwasọ ụyọba igwe ebube mmụọ nsọ Chimeleze na Anam onye obodo eze gbalịwa egwu ka ntị egwu unu m ekele ihe kedu maka Kenneth agwa ọlụ Injinia Ken esụwa ka nkene Mrs. Onyechukwu Ken agwa ọlụ ezi ogele bụ ụlọ
isi igwe elu ugo ga-etulili isi igwe elu ugo ibe nwere ebe ọ na-adị iji na Kenneth ezi ohe ọchịmele ezuke nwanne odigbo eme ya bụ odigbo ahụ ọlụ kaptịn ezi ohe ọchịmele ezi kaptịn onye ọ ga-adịrị mma mmadụ elu egwu ozugbo kaptịn biko oge kene Sunday nwa ahụ ọrụ ya bụ mgbọrọgwụ ego Achimele eze na nna m onye ọma mgbọrọgwụ ego onye na-egwu elu ya mee ka na-egwu ele n'ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma isi gwa elu ugoro etu isi gwa elu ugoro etu kedu maka Amechi John biko big ekele gị ezi nwana mmịata obodo eze Ugochi Mele eze na nna m oyi aka ma Amechi John biko big odogwo nwachi Mele eze na Lungosi onye ọ ga-adịrị mma mmadụ elu egwu biko big esi ka nkenela oge ezi obi Precious ekene ka nje kenekwa Cyprian Udeze aka Akuololobi na India landlord ka bụkwazị isi gwa elu ugo na-etu isi gwa elu ugo na-etu ibe nwere ebe ọ na-adị Cyprian Udeze aka Akuololobi n'ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma ka nkenekwe Mrs. Ijeọma Cyprian Udeze osodiema ezigbo nne Chinechere m ekele yi isikwa na nwaanyị na-edozi obi isi gwa elu ugo na-etu isi gwa elu ugo na-etu ibe nwere ebe ọ na-adị na mmiri nwere ebe ọ na-adị ibe nwere ebe ọ na-adị Cyprian Udeze na-alụ ọlụ onye ọma Akuololobi ike n'obodo oyibo Ugochi Mele eze na nna m Ugochi Mele eze gbalịwa ego ka nwuli ego isi gwa elu ugo na-etu kedu maka Aloyi Chinweze Anja ewa ka nkenekwa odozi akụkụ Tochukwu Aloyi Chinweze na mmịata obodo eze Ugochi Mele eze Aloyi Chus Machinweze Nwanda Nwachi Mele eze gbalịwa ego onye ọ ga-adịrị mma mmadụ elu egwu ụwa bụ achụkọ ya n'ụwa ahụ achụli anwe ya na mma kedu maka Bright Ọsọndụ aka Agaracha must come back odogwu na Imo steeti authentic beats na nkenege isi gwa elu ugo na-etu isi gwa elu ugo na-etu ibe nwere ebe ọ na-adị onye ọma Bright Ọsọndụ daalụ onye ọma Bright Ọsọndụ daalụ Agaracha must come back ụwa bụ achụkọ ya n'ụwa o achụli anwe ya na mma ka nkenekwe Fidelis Peter Agwọlụ Kpakpando Amụọbagụ mekene yi ibe nwere ebe ọ na-adị ibe nwere ebe ọ na-adị onye ọma Fide Kpakpando kedu maka Daniel obi atụ ọnụ ube
wezu oyibo Daniel wezu oyibo isigwe elugo Daniel wezu oyibo isigwe elugo etu ụwa bụ achụgo ya n'ụwa o atụli anwa ya na mma ezigbo di ma ọmọ ọ ga-adịle gị na mma onye welu mmadụ kasị akasị o Daniel wezu oyibo iwe niile ololo a ga-azịrị wa isigwe elugo etu ya a na-azụ eze azụ onye chimele eze echi eze isigwe elugo ọ na-achọ ya achọ ido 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 wes achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma atụli anwa ya na mma ụwa bụ achụkọ ya n'ụwa o atụli anwa ya na mma isigwe elu ugboro etu isigwe elu ugboro etu dadị wezu oyibo esi ka nkelele ezi ọga gị Sam Silva eze ruo eze okoye ogbuefi Chinyelugo onye eze na Sao Paulo Brazil agụji ebe na ọrụ mekene yi ụwa bụ achịkọ ya n'ụwa